Thursday morning. Because he was online by 11:22. That was the last time. It was on Wednesday. Okay, you will be working at Muneba not have na DLA on your focal. Tabu 12 July. Ka 19 bata no blog. So Kaikos wake up no ye be above Afia Bubuchi. Prince Mabuchi is a Nollywood actor. Only open many people ya me. But if you put a table before you could go the Melbourne in Apple Mmadu as PA uche ga-adị ina akpọ ihe yelu ga aka uche ga-adị gị nwa bụkwa nwa akpọta ka ịbịa yelu mmadụ aka bịa yelu m aka bụ ọkwa gị bịa gbuo m egbuo and gị na onye ogbenye na-eme ka ife uche ga-adị maka mmadụ nwee ike iji maka ihe onwe ndị nọ n'ụwa nwee ike iji maka 100,000 as 100,000 naira committee for ya abịa enu n'aka ọ ya ma adị yelu many people get what the igbo onye ask ka mmadụ esi nwe kpọta ka gị na na-abọ bili PA mee ya PA ọ na-eliju afọ obi n'ụlọ onwe ebe ọbụla ọchị iji obulu moto pụọ na-esia ya ọya emechesịa ya ọya emegbuo ọgị maka property ọbụla na ogbu ya na ogbu ya as n'isi ọnwụọ ọchịkọlụ fon ya ọ nachite azụ na otu following day ọkụ ya nne m kọzi alụfa ka o si ihe nke a na-awụ akpata oyi anụnụbeghị m tata ka ihe a na-eme happening now mama isi na o gbuchara ya na alalụ o gburu ya na yararụ because in the morning according to the neighbor ọbịa buwe ihe ọkpọrọ bus bata here na-eburu ihe ụfọdụ the neighbor ajụwo ya si ya nke na-ebu ihe unu na-akwapụ maka na ịmagwa na ụmụ na ọ na-apụ ọsị mba na ha na-apụ na ha na-aga somewhere na ha na-alọghachikwa so the woman na-asị oke pụwa aga m ekwuogodi side ya na mistakes ndị o mere mana ka mkpọgodi ihe mere so the woman na-asịzie na ọ na-alọta na ọ nọ n'isi street ebe a fụzie bọs ahụ na oche Maka nọ ya n'elu na ọsị na nke akwụgokwa iburu some things gaa ịma na a na-abịaghachi na nke akwụgokwa n'egwu I blamed her on that side ọ bụkwa nke nna gị egwu so ọ sị na ọkpọwazie mgbe ọ na-abịa the moto emove na ọkpọwazie nọmba Prince Mabuchi the number anaghị agazi aga so na ya hapụzie so anọzi m on Sunday ma Prince akpọwa m because we are from the same town and we relate like brother and sister even ọ na-anọ n'ụlọ m ka ọ nọ before chọta ebe a so mma ya kpọzie m sị m na ya na-akpọ nọmba Emma for some days now nọ na-aga na nga ya na ya kwuru last no Monday Wednesday morning ya kpọrọ ya sị na ọ na-aga ọrụ so masị ana mụ na Emma kwukwa no Tuesday brother Wednesday si ya don't worry ka m kpọọ ya sị m na m biko na m mara na Maka arụ na-eme ya na Emma na ọ dịkwa ndụ na arụ ọ dịkwa ya nsị ya ka m kpọọ ya so mkpọzie nọmba ya na-aga I started making enquiries kpọzie ndị film anyị cheke post ọ nụrụ last ma mekwazie contact so ruzie that yesterday mkpọ some of our film people director Kingsley Ojo Izu ma one of his boys ma Wisdom one ndị mkpọchara ha abịa anyị nche soro bịa ahịa mgbe anyị na-abịa ahịa smell ekweghị anyị kwasị mba ama mmepe ebe a we then went to police station kpọrọzie ndị police ha abịa ahịa kụka the door kụka the protector kụka the parlor door ozu na-esi ya for how many days isi ekwerozi ndị mmadụ ịbazi na the room door because the odor was so offensive ndị police ala sizie ka eweta ihe a ga-awụ ọhịa bịara now mepezie the main door ọ bụrụ na the boy gburu ya o nwere court ebe a were foam tụkwasị ya n'elu another foam pushie everything that belongs even his clothes only ceiling fan corruption buo ma Jen everything. Because the key, when we came yesterday, the key guy for no ignition. Because I got the key, the motor was security. So he was unable to carry it. So Obo Henda Nini, Bapo. Ozema Disika, Uzuano.
Hey, Mabuchi. You are probo. Feeling fan also with motor and then keta. No, you will hear back. Okay, the other is who can hiji. The picture. Make picture the boy. Put another picture. Put another. Is what can hiji. If you don't. All the brand. Make another picture. Biko achọrọ onye ebe ọwụla enwere ike onye ọwụla nwere ike Biko onye mụ ya tres bela ayo. Biko ka achọta the boy. He's a beast. Always beast. Make another picture. A killer. Okay, a second picture. The killer must go mad here. For property. For He's property. PA. A man's PA because of property. Thank you. Are you done? Yeah, Zeus. Good afternoon. Mmadu will quote you. Yeah, moto the boy. Obucha's the property. Tiki no But nia. I use the motor. Tiki no nia ko obri na security. Zeus ka we ko wa. Okay, now. I got yeah, motor the guy. Buchia. Moto ya ka ochi ibu. Kifu na maka moto a mo jibuo ya. Ochozi ibu the moto mana the moto dị na security. Obumulozia, obulizia property ndị ọzọ. So onye bulu mmadụ maka moto a kete ego one ka na-ele moto ihe makwa in next 5 years akụrụba iko moto. Edebe gị n'ụlọ. Onye ya bụ mmadụ chesia ka o esielu mmadụ aka sometimes. Ike agwụ. The boy is from Abia State. Ọkpọrọkwa maka na gị nwa bụ onye Abia ka gị na ya na-abụ bụlụ nwanne ka ife na-egwuzili ya. Okay, ngwa na edi moto kita enyaro di moto. Property a ibu pụọ ego ne ka ya eleti ya. Ka ike gwụkwa afọjọkwa ụmụ ụwa. Na so mmadụ nwekwa obi o. Yeah, moto the boy. Obucha's the property. Tiki no nia. But I use the motor. Tiki no nia ko obri na security. Zeus ka we ko wa. Okay, now. I got yeah, moto the guy. Buchia. Moto ya ka ochi ibu. Kifu na maka moto a mo jibuo ya. Ochozi ibu the moto mana the moto dị na security. Obumulozia, obulizia property ndị ọzọ. So onye bulu mmadụ maka moto a kete ego one ka na-ele moto ihe makwa in next 5 years akụrụba iko moto. Edebe gị n'ụlọ. Onye ya bụ mmadụ chesia ka o esielu mmadụ aka sometimes. Ike agwụ. The boy is from Abia State. Ọkpọrọkwa maka na gị nwa bụ onye Abia ka gị na ya na-abụ bụlụ nwanne ka ife na-egwuzili ya. Okay, ngwa na edi moto kita enyaro di moto. Property a ibu pụọ ego one ka ya eleti ya. Ka ike gwụkwa afọjọkwa ụmụ ụwa.